na aslinka o aslinka na-ewu ebe niile asị na Njideka nwunye Gọzie Okeke nụrụ di ofuru ọ bụ ka na ka Gọzie die nụrụ mbọsị a onwe mbọsị ọ pụtara na-asị I go talk I go speak nneketi anya nsị ha kedu ihe na-eme nwoke nke ọ na-egwuri egwu a ga-agbapụtala ụmụ celebrate ndị na-eti egwu Two-Face abịa konkie Paul nwoke ọcha abịa konkie Gọzie abịakwa ịkonkie ọkọchazi ọfụma nwunye wee kwụwazi akụ oyibo nsugbe biko kedu onye na-anụ ọkwa ebe a ka ndị interested ebe ndị karịcha interested bụ ka mmali onye na-anụ biko unu nwala afa dị egwu akanani m ka mmali onye ebe achọrọ m ihe makwana biko keneni ebe m nọ n'inbox na-akọwasịrị ndị inbox ka na-ewetelu m nke asịkwa ọsịra ama m na ihe na-awụfuche asịrị nke kara aka nwere evidence na-awụfuche asị na Gọzie nọ na-eche si na ka abịa kpedo nwunye wee gasịala ya n'ụdị ọzọ biko na ụmụ nwoke nwunye gị nakwa ọ bụrụ na ị ka laikili ya ije ya ọnya n'oge ọ bụrụ ịnọlụ na-emedi uru na-eme na ibu nwoke ọzọ abịa tụtụrụ onye tụfukwe nke o ji onye ọzọ abịa tụtụrụ na afụ gị biko ịtụfune nke iji ị na-anya ọ bụrụ na unu sere okwu na nwoke nwere ike ịyọ nwaanyị na ịkala ọvụ nwunye gị nọ na ịnwago nọrọ nnọọ debe arụ ka ọ bịa yọọ gị